Hi, I'm Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Azu. Azu means fish. Learn how to say it by repeating after me. Azu. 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 You won't know how to say it unless you practice. As usual, we're going to look at some examples of sentences using azu. Ahụrụ azụ ndị a n'ọkụ. Ahụrụ azụ ndị a n'ọkụ. Ahụrụ azụ ndị a n'ọkụ. Nke a bụ ụdị azụ a na-akpọ salmon. Nke a bụ ụdị azụ a na-akpọ salmon. Nke a bụ ụdị azụ a na-akpọ salmon. Onye tinyere azụ a n'ime karama? Onye tinyere azụ a n'ime karama? Onye tinyere azụ a n'ime karama? Nke a bụ azụ ndụ. Nke a bụ azụ ndụ. Nke a bụ azụ ndụ. Azụ. Azụ. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.